Anglican shop of Nsukka diocese. Yeah, on the night and lady. Onye nwanyị nọnyere unu ka anyị kpere Chineke. Chineke anyị ịbụ mmalite na ọgwụgwụ ihe niile. Ndụ anyị dị n'aka gị, ihe anyị ga-ahụ dị n'aka gị. Anyị anaghị ajụ gị ajụjụ maka anyị mara na ị hụrụ anyị n'anya. Arụ maka ndị oru gị nwanyị, arụ maka na ọ bụ mmasị gị kpọlata ya ụlọ. Ọ bụ eziokwu na ọ na-ewute anyị, mana anyị mara na ekpere anyị kpere ka ị gwọọ ya ka ọ dịrị ndụ na ịpụrụ ime ya. Ma ebe ị na-echọghị ime ya, anyị mara na ị ka hụrụ anyị n'anya. Biko wetezi nkasi obi gị ezinụlọ oru gị nwoke. Onye nwe anyị gosi ya na ike gị ka na-enwu n'iru ya, gosi ya na ị ka nọnyere ya, gosi ya na ihe a dị ka ọchịchịrị ga-emecha wapụta n'ụtụtụ nke ọnwụ. Wee Chineke n'aka gị dị ike ga-adị n'ezinụlọ a, na ebumnobi gị ga-emezuchasị n'isi ha n'otu n'otu. Weta nkasi obi mmụọ nsọ gị nọnyere ezinụlọ a, dịka anyị na-aga n'iru na mmemme itinye arụ oru gị nwaanyị n'ala. Ihe niile a ga-eme ga-enye gị otuto. Anyị arịọkwa Chineke ka nke a bụrụ njedebe ọnwụ n'ọnọdụ dị otu a. Aga nọrọ ka nka ka zuo ọfụma n'ime ezinụlọ n'aka Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị banyere ndị ọzọ emechago line steeti. Ndị ọzọ emechago mmiri. So ọ bụrụ na onwe ndị a chọrọ ka ha bịa afọ ya, ha bịa anyị folo. Ọ bụrụ ga-achọ ka anyị bepee is already 5 ministry. Ndị ga-eme ka ha mee kịta ka enwe ike ịhazi na chọọchị. Anyị na-echezi na chọọchị. Anything you went to do must not be because of time.
They say that talent is not what they say. No, it's not like send the life man. Okay. Send the life man. Okay, let him send the new one. Send it now so we get this thing. When you guys gonna attach my other side? Ebuka, go and make some progress. Mayaki, Mayaki.